Ụtụtụ ọma nụ Igbo ndị ọma na-ege ntị. Anyị nọ n'isi mbido telivishọn n'oge ụtụtụ ọma. Aha wọnụ Doris Ifeoma. N'izuụka gara aga, agwara m unu na Maazị Chidebere Ugboaja, onye mụ na ya na-anọ na-atapi okwu, nwere ebe edigara ya. Mana ile anya n'aka nri m ga-afụ na Maazị Ugboaja na ebe a. Ngwanụ Maazị, kelee Igbo ndị ọma. Onye ndu ntụziaka m ọ pụrụ iche. Ihe m na-akpọdebe bụ mmiri mma ma ọ bụ mkpụrụ mma. Igbo kwenu, Igbo rienu, Igbo ṅụọnụ. Ekene m unu n'afọ, kene unu na nkwọ, kene unu n'eke, kene unu n'orie. Aha m bụ Chidebere Ugboaja. Ana m asị ndewonu ebe m ebe ị nọ ugbu a. Ebee ka ihe onyonyo telivishọn gị dị? Ọ dị na mkpuke ka ọ dị n'ọwụwa ka ọ dị n'ime ọnụ ụlọ? Ebe m ebe ọ dị na obi dị anyị ụtọ iwetara gị ihe mmemme ọ pụrụ iche webata ya nọ n'ebe ahụ ị nọ. Biko ebe m ebe ị nọ na-anọsikwe ike n'ihi na isiokwu anyị ji bịa na taa ọkwa isiokwu gbara ọkpụrụkpụ, gbara ezigbo ọkpụrụkpụ. Ọnụ Doris, ọmalịcha nne, kedu ihe bụ isiokwu anyị ji bịa? Ajụjụ gị amaka. Ọ bụ isiokwu ya taa ahụ. Kedu ihe na-eme a na-abịa isi ụtụtụ nwaanyị na-eti mkpu? Ị na-anụsọ mkpu, mee nke a, kwado nke a, apụkwa mo ke nke ị na-eme. Nsịkwa ka m jụọ gị Maazị, ihe a na-eti n'ebe m, ọ na-etikwa ebe gị? Nne, ọ na-eti isi ụtụtụ. Ịmakwana n'isi ụtụtụ mkpu ka eji kpọte m ndị nne. Ịma nọọ ha na-akwadobe ụmụaka akwụkwọ. Ọ bụ ya bụkwa mgbe ahụ eji eti mkpu niile ahụ. Bịa, kedu ihe na-eme gị? Ebee ka ị nọ? Mgbe bịa saa arụ. Hei, ọ gịnị? Anwụkwa m gịnị? Kedu ihe nji ụwa kpọrọ? Biko, a sị na onye enweghị ndidi ọ gaghị eme gịnị? Ọ gaghị alụfu nwaanyị bịa afọ ịmụ nwa nọ n'elu ya. Ọ bịa bụ isiokwu anyị jiri bịa taa. Kedu etiti mkpu dị n'etiti ụmụ nwaanyị n'isi ụtụtụ? The good news dịka bekee ga-esi kwu bụ na ọ bụghị naanị gị kara obi, ọ bụghị naanị gị. Nne, ka njụ ọnụ gị, ọkwa unu nwa bụ ndị nne a na-ekwu maka ha. Ọ bụ gịnị na-akpatakwa n'ụdị etiti mkpu a n'isi ụtụtụ? A na-eti n'ọnụ ụlọ nke a na-eti n'ọnụ ụlọ nke ọzọ, anakọta onwezie nwa obere ụra nke nwoke chọrọ ịrahụ otete. Dịka m siri tete n'isi ụtụtụ a, ehibeghị m ọzọ ruo ugbu a. Ịmakwa na ihe gbasara iti mkpu a na-awụ ịkwado ha akwado n'oge ka isi bido zụwa ụmụaka. N'agbanyeghị na ụmụaka nwekwara agwa nke ha na-akpa o, mana nwa ga na-emekwa ka o ji wụrụ nwa. Ọ ga-awụ nwa ebe ị na-aga ụtụtụ, isi gị kpote nwa si ya ngwanụ kulie ka ị ga asa ahụ. Onye ahụ ikuliri iwu pụrụ mmiri o ji asa ahụ, ife ka ọ nọkwa n'elu oche iwekwa ụra. Ọrọdị ji bụ obere olu gwa ya okwu, welitekwa olu ka ọ nụ ya ọfụma. Ya mere dịka na-eti mkpu ahụ. Mgbe anyị nọ n'ụmụaka ka nke ahụ confession dịka bekee si ekwu, nne m bịa kpọtee m n'ụra mgbe ahụ, a ma ekpezu ekpere 3 times. Mgbe ọbụla ọ bịara ekpudo m iru na ekpere ka nne ebe ka ifuru ekpere. Ana m alọzi ụlọ na-alọ ụlọ sị bịa itetebe nsị ọkwa ekpere ka m na-ekpe, ebidobere ime ebido. Ihe chetara nwatakịrị gara vigil anya abalị, batazie si ka o mechara tobere ụra, ọ bụrụ na madam ya na-achị izi ezi, ọ sị mba ka echeta ihe niile a kụziri n'ime abalị ya onye gara mụọ anya abalị ka ihe ọ na-eme ụra. Ọ ga-awụ iji hụ obi gị, ijide nwe obi gị aka were ụra machapụ ebe ahụ, ọ wụọ ya mmiri ma ị na-etiri mkpu. Ọ dịkwa egwu nne. N'oge nke anyị ọ bụ mmiri jụrụ oyi nke si na ntụ oyi friji wee pụta. Nne m ga-awụ ya wụọ ya ma n'isi mana akwa ebe idina. Gị ga-edozi akwa ahụ kpọkpụpụ ya n'anwụ, mee ihe niile dị na ya. Ụbọchị ọzọ asị gị teta ụra n'elekere 5 na ihe ọzọ na-akpatakwa ya na-awụ nwatakịrị ehi ụra n'oge. Ọ na-awụ n'oge efifie ha bata ụlọ akwụkwọ, ihe asị nwa ga-azụ ike gaa hie ụra, ọ sị na nrụrọ ka ya mma. Ị na-ekwukwe akwa m ịnọrọ n'ụlọ, ọkwa na onye a nọrọ n'ụlọ, ọ bụrụ na o nwere na-etere gị ụmụaka anya, kedu ihe onye ahụ ga-emenwu? Ọ bụ okwu bụ aka emume nke ha na-egwu n'egwu anọ na-emetụ ụmụaka ọfụma ka ha hapụ ịdị na-ewere ya iwe ka a na-adabara ha na ya, ma hapụ ha na-egwuregwu. Mana obizie n'abalị mara ụmụaka na-ehi ụra, mara ka ha si gwu egwu. Ha ga-anọ na ebe ha nọ nakwa ha staịlụ ọra ha ji gwu egwu, ị ga-eji ha gwuru egwu hinne. Nke ahụ bụ eziokwu nne, nke ahụ bụ eziokwu. Ọ ka ọ dị, amaghị m, ọ na-adị m ka anyị ga-aga obere ezumike
anyị gaa obere ezumike naghachi azụ biko aga m asị nye unu obere advice dịka bekee si asụ unu agakwa n'ebe ọbụla ka anyị gaa obere ezumike anyị ga-agbarịa nwa obere egwu anyị laghachi shouting mothers shouting mommies in the mornings ọ bụ ya bụ isiokwu anyị na bekee agakwala ebe ọbụla anyị na-abịachi ọ bụrụ ugbu a ka ị na-anọdụ ọdụ ọ bụ ihe mmemme ọpụrụ iche a na-akpọ ụtụtụ ọmanụ ka anyị na-ewetara unu aha m bụ Chidiebere Ụgbọaja ọ bụkwa mụ na onye ndu ntụziaka m ọmarịcha ọnụ Doris Ifeọma nọ na-ewetara unu ihe mmemme a dị iche akwụnụ chetara ihe bụ isiokwu anyị taa anyị na-akpa maka nke dị na relaxed form dịka nwa bekee ga-esi asụ ya shouting mommies in the mornings ndị nne na-iti mkpu nke isi ụtụtụ ọ bụ gịnị mere ndị nne ji eti mkpu o nwere ihe ọzọ ọ bụ na-abụghị nwatakịrị ndị ụmụntakịrị anaghị anụ ntị ndị nne ụfọdụ a na-ajụ ọ naanị m ka ihe nke a na-eme biko ọ gịnị na-akpatakwara ihe nke a ịdị shọ na ụmụ m abụghị ụmụ pụrụ iche nne kedu ihe ị nwere ikwu achọrọ nke ikwuchite ọnụ ụmụ nwaanyị ndị ọzọ ọ iwu na ụmụ nwaanyị ga-etiri mkpu ahụ o nwere onye si na ọ bụrụ na o tiri mkpu ahụ na ọ gaghị ekwe ọkwa ya tipụ mkpu ahụ ya enwetazi onwe ya eziokwu ọ wụchara eziokwu o nwere ebe ọ ya akwụkwọ eziokwu nwebe ọ gaghị awụ eziokwu mana ihe na-emekwara ji na-eti mkpu ahụ na ịkwado hụ ebe ga-akwado ọfụma ịhaziri ya ọfụma ọ nwụ ụdị ụmụaka ị ga-enwe ihe ị ga-eme ogene ịgwaghị ihe ha ga na-eme n'isi ụtụtụ ọbụla hapụ dị na-ezi ha ozi ịnaghị ezigbo ha n'ụtụtụ pịa afọ igburu oge ha ji akwado gawa akwụkwọ ka ọ ga-awa onye ọbụla mmago na oteta ụtụtụ ihe a ka ọ ga-eme o mere ozi ya ọ mara na ọ nwekwara ihe ọzọ ga-enyekwasị anyị n'elu ya dịka nke a na-asị punishment n'elu ya kwa onwe ike ime ihe omezi ome ihe ahụ ọsịsọ ka onwe ike gawa ebe ọ na-aga ọ nwere onye nwaanyị nke ọnwụ na-asụ ụmụaka ya ọ na-agakarị morning mass nke a na-akpọ ekpere isi ụtụtụ ọ gwa ha na ọ gacha bata ha ka nọrọ ebe ahụ na ọ ga-ezikwasị ha ozi n'ozi nke ha na-aga ha dị mbụ gazie late ahụ ha chọrọ ịga agaghị ọfụma ha gazie kasị ahụ tara ọfụma ma ihe emezi kịta tupu ọ na-abata ha kwadosigo n'ozi ọnụ ụzọ na-echezi eche ka ọ bata ka ha gawa maka na ha ma na nwaanyị kwughala onye ahụ ka o si eme o nwere nwanne onye be m adịghị ọzọ na ụkwa ịmara ihe a ga-egote ihe a ga-esi ihe ọla ga-eme n'ụtụtụ bido n'abalị mewe ọrụ ma ebe na-aga o tere aka ogede nri na-esi esi o nwere ka isi esicharatụ ihe kwadochi ihe ite ezi ụtụtụ emekọtazie ya ọnụ ọ dị ka ndị chọrọ isi agwa ihe dị ka agwa ihe esi agwa isi ụtụtụ ke mgbe ga-eji tete siwe agwa sicha agwa biko esi ịma na ị ga-ebidozi n'abalị siwezi ya wa agwa maka na itete ụtụtụ ihe etete n'ebe elekere anya anyị nọ wee siwere agwa mbanụ ihe nsogbu ihe amaka esisichara ya ọrụ ma ị nwere ebe ihe na-ajụ oyi dị denye ebe ahụ chibụ ụtụtụ sitọpụ ya mana agwa gwụchara ihe a na-erikarị isi ụtụtụ kedu maka ụmụaka na-eme isi ike maka afọ m na ụmụaka ugbu a isi ike nke ha kazi ọka nke anyị mere iche na ọ dị etu ahụ ịma na ụmụaka ugbu a ọrụ mgba mbọ ọ na-awụ ịkụziere nwa ihe afụ onye ọzọ na-akụzikwara nwa ahụ aka mana kịta ihe ha na-agụta n'akwụkwọ ma nke ha na-eleta n'onyonyo ma nke ha na-apịta na nka na ụzụ ha nke a na-akpọ kọmputa ị na-ekwu nke gị ha na-achọ ịmata nke ahụ ha na-apịta ebe ahụ na nke ị na-ekwu ma ọkwa eziokwu ọ bụ ụmụaka ga-awa ị ga-agwakwa asị gị dịkwukwa eziokwu ị na-asịzi onwe ya asịzi gị eziokwu maka ọkụtago ya na onye a ka esi eme ọwụrụ ọzụkpa onye ahụ isi ekwu anyị ọzọ kwa ụmụaka gị na-ele gị anya na n'egwugo old school maazị ebe a nọ nọgịnị ha aghọta ọ dịkwa egwu maka na o nwere nwanne nwunye m bụ na ụtụtụ n'ime abalị ka a ya abịa sụọ efe nwa sụọ ma sọks ka a na-agba n'ụkwụ gbasachazie na gbanye nke a na-eme ikuku gbanye fan ọ na-eku ọkwa efe a ga-eji aga ụlọ akwụkwọ echi ka unu soro na elekere abụọ nke etiti ime abalị nna Ọchukwu na-azụkwa ụmụaka Ọchukwu na-azụ anyị ga na-agba mbọ ka anyị nwere ike imenwuru hapụkwara Chineke ofe ụmụaka ndị anaghị anụ ntị ọ sịkwara gị mee ha anaghị anụ ntị mana ọ kwara ka esi eso onye nke anaghị anụ ntị ịfụ na mbọsị ọbụla o mere ihe ọjọọ ịta ya ntamafụ ị na ya kwere ndị ọzọ na-enene obi ọ ga-ekwekwenụ gị ka ntaramahụhụ nwere obi ọ ka na-ekwe anyị ata ntaramahụhụ akwụkwọ nsọ kwuru ọ sị gị dosa afịfịa
ka imebie nwatakịrị ka imebe nwatakịrị ọ maka obi ikwe anyị maka aka iji ama m ka nne anyị ha si apịa anyị ha na-aghọtakwa ifechakwa nwa ahụ imejikwa nwa ya ịmaga onye nne jikwa aka nke ọzọ nabatakwa ya iwere ofe aka tie iwere ofe aka n'ihe ọ na-emekwa na-adịrọkwa mma ụkwa n'uche gị na ịchọkwara itinye ihe na ọkwa ya nwa na-eme ka ijikwa etikwa ihe ịfụkwa nwa ahụ ọ daghịkwa gị n'ahụ na-aga maka o nwere nwa mbụ na ya anyị etigide mkpu bịa saa ahụ bịa nụ sagode eze gị sacha eze bịa sawa ahụ bịa oje ofu ebosi otu adịna ije na ọzọ ị na-akpọ ya ruo nwanne echi onwekwu ya kpọtara ya onye gị asị ya bịa saa eze ọ sị na ọ chọrọ irigodi nri tupu ọ na-asa eze ọ bụrụ na onwe onye ọzọ banyere n'ebe a na-awụ ahụ ọ sị na ọ chọzi ka ọ wụọ ahụ isi oge onye a ji na-awụ ahụ ji ya na-asa eze ụmụaka a ga na-etinye maka na a sị na ekwughị ekwu gburu okenye mana ekwuzi anụghị gburu ụmụaka mana nkwa ihe ọma dị n'ime ya bụ na ka ha na-etolite ihe ahụ na-eti mkpu na-agbatuo maka m si eme ihe mmezi nleze ihe nke tọchara ha nyezie ikikere ya lebarawaziere ha anya ọ gaghị emefu ya ofe maka o nwere onye si nwa ya nke tọchara si ya biko ya negidere ya ndị ahụ anya ọ bịazie ọkwụọ ha ka ndị amị wee ma nke a na-akpọ wisụrụ ọsị onye egbuo wisụrụ onye ahụ apụta pipipipipi onye nsị ya eziri gị ezi ediri gị edu ị mara onye mefewe oke ndị obere ga-abịa gwa gị maka onwe ndị nke anaghị ata ntị ha ata ha jitekwa ike mee maka na ya etigbu ha emechatị ha gbakwa gị sirikwa ihe a na-eme kpọkwa onye ga-agbakwa isi ya biko ya ji ya nwayọ na o nwekwara ihe dị iche iti mmadụ ihe na ịchọrọ igbegbute mmadụ ị na-atụziri mmadụ aka na igbegbute mmadụ o nwere ihe dị iche ọ na-enye aka mana ịmakwa na ihe ejikwa na-eme ihe ka ọ dị mma ka ọ ga-awụ ha tolite ka ha baara anyị uru o nwere nke bekee na-akpọ effects ọ gịnị ka anyị ga-asị ka wụ the effects n'olu bekee ma ya bụ ọ bụrụ na itinye mkpu ahụ tite ka ha were nwee ike ịga ụlọ akwụkwọ n'oge kedu ihe ndị ọ na-ebute ụmụaka agachazi akwụkwọ ha gawazie nke ha ọzọ ha ga-akpachizu geeti skuul tupu ha na-aga agụgo nke mbụ ọ gaghị esipịa gị ụtarị ike ụtarị ahụ sef onweghị ha ọzọ si o siri ha ahụ o nwere ndị ọjọọ ga na-aga n'ụzọ n'ama oge nwa ahụ ji agafe tupu ịba ihe na-eme egosighị ụzọ ọzọ asị ya na agafe gbukwe gị today na gị bata ebe a tupu emebiere gị nwa kedu ihe a na-akọdo ihe aja adasị na ọ na-ezekwa isi na-ezizi nwa abọsị ịmakwa o nwere mgbe nke anyị akwadocha ka apụzie ekpecha na ma ekpere ofu onye asị Daddy, I want to go and poo-poo. Gịnị a na-ekwu na aga na late na-eme ịchọrọ ịga gaa mposhi isi ozukwere gị oke ọ dị mma ihe mere na ị ga-ebido n'oge iteta ahatata ụtọrọ si ha ime aka ahụ ha disenye ime onye nke na-ekwu nke ọ na-ekwusi mgba ya ga-eme nke dịka m chefu kịta mgbago nwa m na-asịkarị m na ọ chọrọ ịga anyụ mamịrị tupu anyị na-apụsị ya ngwa anyụkwa mamịrị ị gaghịkwa anyụ mamịrị ebe ahụ okwete ọra m ị ga-eso maka ịma mmekwa ya okwete ome onyegodi mamịrị ahụ egwuregwu fọn ụmụaka bụ ndidi ka onye enweghị ndidi ọ gaghị azụli ụmụaka agwa ụmụaka kwa onye ọbụla onye rukwa steji ụmụaka ahụ ọkpakwa agwa ahụ kelitekwa na-asị onye ahụ mere ụdị ihe mgbe pempe ngwa nne ka m jụọ gị kedu ka esi akwakwana ya bụ onye ukwu wara kedu ka esi akwọ ya bụ onye ukwu wara kedu ka esi agwọ ọrịa nwekwere ngwọta ụmụ nwaanyị ọ ga-etiri nnọọ mkpu tutu ruo mgbe ebighị ebi o nwere ezigbote ngwọta bido n'oge nwa n'ụtụtụ ahụ ka ị ga-ebido kwadowa ha ịmara ihe ahụ na-egbu eme ha ji egbu oge n'ụtụtụ bido n'abalị mee ya kunu zụkọta kpee ikpe zụkọta onye ọbụla kwuo uche nke ọ ga-eme nke ọ ga-eme ha kweghị nkwa ha na-emenwu ha ịmata obi ha nke ọbụla si ha mee ha tọtụ isi akwesịghị na ị ga-eme ihe a cheta na o kwuru mee ya ya bụ early preparation dịka onye bekee ga-esi ekwu ọbịa bụ ọgwụ ya bido n'oge ọ dị mma unu anụla ya ndị nne na ndị nna ọ bụkwa naanị ndị nne nazi azụ nwa ndị nna na-esokwa azụzi nke ugbu a biko aga m arịọ unu agakwala ebe ọbụla ka anyị gaa nụrụtụ ozi dị iche iche ndị anyị ga-agba ajụjụ ọnụ ga-aza ma anyị maranụ ma ọ bụ naanị anyị na-eti mkpu a n'ụtụtụ ka o nwere ndị ọzọ so eti mkpu a ka ha nyere anyị aka kọwaa ka o si dị na be ha maka na a sị na ị ga-eji ka ọ dị be gị
wee mara ka ọ dị onye ọzọ. Ana m asị unu biko unu agakwala ebe Igbo ndị ọma anyị echietela unu ahụ nna na ọwụrụ ọsọ ebe a ka ọ dị ihe dịkwa ebe oke dịkwa ebe ogene. Unu anụ na ihe ndị mmadụ kwuru na ka o si dịrị ebe ha na ndụmọdụ ha nyekwere na ịma na oge ugbu a nwe oge ndọrọ ndọrọ ọchịchị and onye ọbụla nọ na-atụ egwusi ka ọ hapụ ịba n'aka ndị ọjọọ maka na nke ọma na-eme nke ọjọọ na-emekwa ndị ọjọọ na-ejikwa ohere a na-eme ihe ọjọọ. mpụ n'oge a ọ na ugbu a ka ị na-abata dọrọdị ọdụ ka ị gere ofu ihe ma ọ bụ ị ga-amụta na ị ga-ekwu n'ụbọchị taa. Aha m ga-agwanụ Doris Ifeoma mụ na Maazị Chidebere Ugbuaja nọkwa ebe a n'isi bido telivishọn n'oge ụtụtụ ọma na-asị kedu ihe ndụmọdụ enwere ike inye ndị be anyị n'oge ndọrọ ndọrọ ọchịchị a ka ha pụtara n'ihe ọnwụnwa. Nne ọkwa a na-ekwucha ya mana igwe nzirịta ozi niile mana nke a bekee na-akpọ soshal midia. Stay indoors, nọdụ n'ime ụlọ, ekola ofu ogori apụ mbara. Ọ bụrụ na ị na-ịbụ onye na-aṅụta mmanya biko ịgawa ebe ọbụla gwa nwunye gị gwa nwanne gị ebe m na-aga am coming abụkwaghị adreesị ọ bụghị adreesị dịka isi ana m aga ebe onye dị otu a ebe dị otu a ana m aga ka m were one bottle otu ololo ma ọ bụ abụọ ana m aga ka m gaa taa ọjị. Nne ekwutekwere m ikwutere iji sikwa ike kpado ebe gị ọfụma goto ihe a na-eri eri mana ọ bụ nwaanyị ọ nke na-adị ụmụ nwaanyị mkpa erimeri igote ihe a na-eri edosie n'ụlọ ka ọ ga-awụ ka ị hapụ isi biko gaa gbaje gotere m ihe a bifo tupu ị mara ihe na-eme akọwakwa akụkọ n'ime ka ị nwee ike inwe ihe ị ga na-eri n'ụlọ nọrọkwanụ na-enene ya anya na-ama ihe na-eme ịchọkwana ikekwanụ ka atụnyere ya bụ otu ahụ gaa tụọ nke gị chiata ebe gị. Ọ bụrụ na ị ga-ada ebe a bakọwawara ha ihe na-eme n'ebe oke na ihe na-eme n'ebe ngwere nwa onye ziri gozi ahụ onye nta akụkọ akọzina onye kacha mara akọzila maka ndị ọzọ maka ihe ahụ ma mechitatozi ọnụ gị ọmakwa ndị na-akatọ ndị a na-atụnyere nnọkọta isi na onye nke onwe onye kpọrọ gị akụkọ lekwa isi go. Nke ahụ bụ eziokwu mana ịma na asị na ndị ya bụ ndị na-ahazi ihe akọrọngwa niile gbasara ntuli aka elu ha na-asị onye tụcha ya gba mbọ hụ na agụrụ ihe ọ tụrụ maka ndị wayo na ndị amaka ekwu. Kedu ihe ị nwere ikwu gbasara nke ọ dịghị mkpa na ị nọdụrụ ebe ahụ gba mbọ hụ na agụchala ihe abịa na nke anwa o nwere ndị ahọpụtara n'isi ga nọchite anya ndị na-atụnyere ndị ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche ha nwa ga-eleba anya maka nke anwa ọ gbasara anyị onye niile ga-abịaziga ndị isi ebe ahụ o nwere na-anọchite anya anyị ndị ọla na-atụnyere onwe onye ọla na-anọchite anya ha ga-eleba anya maka ya. Nke ahụ i kwuru ugbu a bụ ewere m nnọọ nke ahụ tikwara nke bụ na asị na biko ịnụ ebe a na-akpa nkata asị na onye isi ala jikwere mee nke a o meghị nke a ọ bụ ya ga-achị ka ọ bụ onye ya na ya na-adọ ya ga-achị. Atụnyekwala ọnụ ọkwa ihe kwuru nne asịkwasị onye atụnyekwala ọnụ etinyekwala maka itinye ọnụ itinye akụ gị ị maghị onye ị na-akọrọ ị maghị ma ọ bụ nwanne onye isi ala ọwụ ma ọ bụ ya bụ nwanne onye ya na onye isi ala na-azọ atụnyela nke ahụ bụ nke na-anaghị ekwe m omume ọ na-adị m ka m kwuo n'otu ọ dị m n'obi. Ka onye na-ekwuru okwu onye isi ala ọwụ na-ekwuru ọ n'ebe ahụ ndị na-adọ ndọrọndọrọ ọchịchị ha n'ebe ahụ mee nke asị gị mee ga-abịanye aka ị ga-anara onwe gị hapụziere Chukwu ka o mejupụ nke ọbụla fọrọ afọ tụpụrụ nkịta ọkpụkpụ hapụziere ya ọgụ ya na ndị mmụọ ọ bụkwaghị asị. O nwere ndụmọdụ ọzọ ị nwere gbasara ọ bụgoro na ọ bụghị maka nchekwa ịma nchekwa dị iche iche nchekwa n'oge a agala ije abalị ọ dị mma ịga jisi ike bata n'oge ọ dị mma ebe ọbụla ị na-aga ndị nna ndị anyị kparị pụọ ọ na-akụ elekere 8 ma ọ bụ nke 9 oriakụ ana m abịakwa ka m pụta isi anya emekwala nke ahụ kọrọ ndị Igbo ndị nna na-ege nwere ndị nọ ugbu a na-enye anya n'ọnụ ka oge a ọtụtụ ezinụlọ na-eji achịkọta onwe ha ọ na-atọkwa ndị nna ụtọ maka na oge di ha na-anọ n'ụlọ onye ọbụla nọkọta ọnụ na-ekirizi n'onyonyo ọ bụrụ ma ọkụ dịrị
ọ na-atọ kwa ụmụ nwaanyị. Ọ gịnị ka o ji atọ ụmụ nwaanyị ụtọ nnukwu anyị nọkọta ọnụ ma ọ bụrụ na di ha nọ n'ụlọ? ka ihe na-akọ makwa onye ha si ebe ha hapụ nne ya bịa ebe gị hapụzi ya gawa ebe ị ga-anọkwa ya nso na ka obi na-esi ike. Ọ dị mma. Kedu maka ego? Nne ịma na ndị Igbo anyị ọ nweghị ihe na-atụ anyị ka ibu asị na mma nwoke ka a na-akpọ ya iburu ego na-akpa maka o nwere ebe ya apụta ọ pụsị ikpeghe. Ekweghị m na nke ahụ. Ndị Igbo anyị bụ ndị mmụta. Ịma anyị emego ya na a na-akpọzi ya cashless kịta. Ha na-aza ebuzi ka isi eche. Ha na-aza ebuzi. Ijikwe n'aka na nke a na-eme ebido eji m aka. Maka ịma na anyị bụ ndị mmụta, anyị na-amụta ọfụma. Nke ọ bụla sịkwa uche anyị dị hala na ya. Anyị mụwazie mewezie karịa ndị kụziri anyị. A na-aza ebuzi ego na-akpagharị. Ya ozi enwezi nke ị chọrọ ime ịpịchara ya. Bete ọgwa na onye ị chọrọ ibu ego a na-abọ kaadị, a na-abọ onwe onye si na kama ya abụọ mmadụ kaadị ya. N'oge a na enwe mmemme a na-eme n'ụbọchị ahụ, onwe ihe dịka ibu ego na-agagharị. Ihe ọzọkwa bụ na ọ bụrụ ma ihu ka ebe a na-ekwu okwu a na-ekwu okwu gbasara onye ọ dịka ebe esomokwu na-adị, a sịkwala ka ị gaa gere ka ihe na-emeni sikwa ebe ahụ alawa n'ụlọ ma ọ bụ ka itinye ọnụ jitekwa n'ọnụ gị aha aka lawara ụwa gị n'ụlọ gasị na isi gị n'ụlọ maka ịma onye a na-achọ ọnwa ma onye na-achọ bugo okwu bifo nwe ka o si edega ede ọ bụrụ na ebe ahụ ọ hapụzi onye ọ na-eti isi gị nham asịkwa ihe mere n'oge elekshọn onye ka ya ejide. Mana ana m atụ anya olileanya m bụ na o nweghị ihe dị etu ahụ ga-eme na uche ama m na ịrụta ha anyị bụ ndị udo ọkwa eziokwu nụ ndị Igbo anyị na-ahazi onwe anyị ọfụma. Anyị pụta n'ọgbọ anyị na-akwanyere onwe anyị ugwu ine n'anya ihe ebe a na-eme mkpọtụ ọ bụrụ onye Igbo soro na ya ejiri ya zụrụ anyị ejikwana ya wee mara anyị. Ọ bịa bụ olileanya anyị nwere nke bụ na ndị Igbo anyị bikonu unu ekwekwene ka ụta taa anyị esikwana anyị n'aka a sị na enwere ebe enwere mkpọtụ maọbụ ebe a lụrụ ọgụ maọbụ ebe a bara mba maọbụ ebe e mere ndọrọndọrọ a na-akpọ ya ndọrọndọrọ ọchịchị ọ bụghị iwu na a ga-adọ ya adọ. Ọ bụrụ onye meriri onye nke ọzọ si bie congratulopia dịka anyị si ekwu na bekee. Ọ bụ ihe m chere ọ bụ na icheghị otu ahụ nne ijikwa na ndị nke na-eme ma na-emebu ị ga-ama na ndị Igbo ha enwe nsogbu ifugo ka onye emeri onye Igbo o were na emeri gị ọgụrụ na onye ibu uche tụnyere awụrọkwa onye Igbo wụrụ onye mba ọzọ emerikwa onye ahụ ịnabata ya ka o si edere anya wụrọ ndị Igbo ejero dị nsogbu wee mara anyị ejero nsogbu wee mara ndị Igbo mana ihe maara onye ọbụla pụta bịa tụọ ya bụ vootu ma ọ bụrụ na ị nwee kaadị bịa kwuo uche onye ga-achị ọ dị mma. Ngwa unu anụla ya ọ bụ ya bụ nchekwa ụmụ irighiri ndụmọdụ dị maka nchekwa tụmadị n'oge ndọrọndọrọ ọchịchị oge a na-atụ vootu. Ọ bụrụ na atụchala nke onye isi ala a ka ga-atụkwa nke onye isi ndị steeti dị iche iche ma ndị na-ekpe ikpe ma ndị asembli ma elu ma ha niile bụcha ọtụtụ vootu ahụ. Gbakwa mbọ hụ na ị tụnye ebe mkpụrụ obi gị dị onye ịma onye ọ bụ onye ịma na ọ ga-arụ ihe ọbụla ọ na-arụ. Biko ngagharị niile dị iche iche agagharịkwala ọkụ ya nne ikwutechara ya bụ okwu ngwanụ biko jide ya bụ ngwọ ka anyị weta nkwụ ka ya mma. Biko agakwala ebe ọbụla ọ ka bụ isi mbido telivishọn ka anyị si akụpụtara unu nkwa ụtụtụ ọha na eze ndị ọma anyị echeta n'obere ezumike anyị gbajere n'oge ụtụtụ ọma n'isi mbido telivishọn. Aha nka Gwanụ Doris Ifeọma onye mụ na ya nọkwa na-eleba anya n'ụbọchị taa n'okwu a nkwa Maazị Chidebere Ugboaja ọ dịkara esonyere anyị kịta ka na-abata n'ọdụkwa ọdụ dịka ya ghọta ofu ihe ma ya bụọ n'isiokwu anyị jiri bịa taa. Kedu ihe bụ isiokwu kpọmkwem anyị tinyere n'ọnụ? Ihe na-eme ụmụ nwaanyị ji eti mkpu n'isi ụtụtụ maka ọ na-awụ ị na-anụ ka onye a na-eti tete n'ụra gaa ihe ficha nke a gaa eweta akpa akwụkwọ gị gaa yinye nke a ke ihe na-akpata anyị ekwughị ihe dị iche iche gbasara na-asịkwa na ọ na-akakwa mma na ibidoro n'ego kwadowa bido n'ehihie chụwa ewu ojii tupu chi ejie ime ka ọ mara ha ahụ ha ga-ama ihe a ga na-eme ma chi foo. Nke ọzọkwa wụ ịkpọkọta ha ọnụ na nọdụ ọdụ kpaa nkata maka onye ọbụla ekwe nkwa nke ọ ya eme. Ụmụaka ugbo nwe ka ha si eme ha kwe nkwa na ha ga-eme ịkpọtụta ha sị chetakwa ihe ahụ ị gwara m ochete
ojisi ike ejikwa m n'aka na ị na-ekwu eziokwu n'ihi na atrọstụchazi m ha oha kwa mgbe isi ụtụtụ ọbụla tiaga m aka gaa ebe a ngwa bi a ga na-apị ọzọ apịpụta ezigbote mkpụrụ n'ime ha ka o nwee ike ịwụ maka na echi niile ọha maka anyị na-ele anya nne ihe ị na-ekwu bụ eziokwu mana ọ na-agwụ ike ịmakwa mgbe ụfọdụ asị m ọ gịnị ka m ji isi korobikoro unu asị na mmadụ emebeghị misteki wee mụpụtacha ụmụaka anaghị anụ mana mgbe ụfọdụ ilekwe ha anya maazị hapụ mgbe ị ga-ebido riwe uri dị na ya kịta chefuzi ihe niile ahụ maka na nke ọla pịtara ọfụma pịchapụta ya ọkwa ihe ha pịwara wee pịchapụta m o nwere nke ha na-ememe emebeghị karịa ka ha mere ndị ụfọdụ masị maka m cheta ugbu a m na-aja nne m na nna m ike na-asị na ha gbalịkwara na ha gbalịrị idu dịka ndị bekee ndị Naijiria si ekwu ọ dị mma unu lee anya unu ahụ na oge anyị na-asị eme kwarapụ ọ bụ ụtụtụ ọma na ihe anyị chọdebere igwu unu bụ biko ndị niile unu onye ọbụla ebe unu nọ leenụ ndị ahịa ụfọdụ m na-ele ugbu a ngwaahịa juru ebe niile ka ekwere ka unu si chee na ngwaahịa ahụ ga-apụ n'elu shelf ma ọ bụrụ na ị wetaghị ya n'ụtụtụ ọma ka anyị gosie ndị Igbo n'isi ụtụtụ maka ndị Igbo bụ ndị ụbụrụ ha na-aghọ ọkụ n'isi ụtụtụ n'ụtụtụ ọma nke a mụ na Doris ọnụ na-eme ka anyị gwa gị nwa ntọntọ ihe ọ ga-eli gị obele mana anyị mana a sị na ọ mkpụrụ onye kụrụ ka ọ ga-eme gịnị ka ọ ga-aghọrọ n'ihi na ọ bụrụ na ịkụghị ndị be anyị si na ọ dị mma na a na-esonaghị ikporo ịma ihe ikporo ji akpụ ibe gị na-eso isoro ha na-eso ndị pụrụ ndị epụghị maka iso gị ata gị ụta ihe iji gị so ọ bụ ya bụ ilu bụrụ okwu nne ọkwetu ka ọ dị biko ọ dị mkpa unu mara n'ahịa ahụ bụ na okweghị orire weta na ebe a ka anyị repụrụ unyi ọ bụ nwa ntọntọ ihe ka ọ ga-enwe gị isi na ọ bụghị ebe a ka anyị ga-apịachisi ya okwu a ihe ọzọkwa bụ na ile anya n'ime onyonyo ị ga-ahụ akara ekwentị eji kpọtụrụ anyị ma igwe nzirịta ozi ka a na-akpọ Instagram ma Facebook ma elu ma ala enwekwara nke nzirịta ozi nke ndị isi mbido telivishọn ịchọọ ka anyị na gị kwuore igwe nzirịta ozi ile anyị ugbo ọ dị m ka www.isimbido.tv ejikwa m n'aka na unu emeela onwe unu enjoy dịka anyị siri mee onwe anyị n'isi ụtụtụ a unu nwee ike ịdị na-esonyere anyị n'oge ọbụla maka na ihe ọla gbasara ụnụ ọ maka ụnụ nwa ka anyị ji nọrọ ebe a ka bụ eziokwu ọ dị mma ngwa o nwere ihe ilu anyị na-eji emechi na nnọkọ anyị n'ụtụtụ ọbụla ya bụ ilu bụ gịnị egbebere ugobere nke si ibe ya ebele gị na-eme ya ogosi ebe ọ ga-ebe ọ bụghị gị nkukwa ya na ọ tụọrọ ya aka ebe ọ ga-ebe ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ anwụla ibu onye ugwu ibu onye ndịda enidiri m gị ịnidiekwa m maka na asị nọọ igwe bụ gịnị igwe bụ ike bikonu ana m asị unu ka ọ dị n'izu ụka ọzọ anyị ga-ejikwa isiokwu ọzọ kpụ ọkụ n'ọnụ na-apụ anwụrụ ọkụ were bakwunye gị na ọwụwa biko ndị Igbo maka bụ Chidiebere nwa Ụgbaja na-asị unu jisikwa n'ike nne ọnụ Doris sonyekwa na-asị nụ jisie n'ike ọ ga-adịchara anyị niile mma ọ ga-adị mma ndewonu